no single has run. Oh my God. Anoja dimpa teto no koto o ga aba go maji bia ga klota ya na agaje ga nwe okpuzo ohia etu onye o ga anapụta ire ngam sim bia nwe sha ihe mdiriri na ini sino ha tokota doti ikuku na ekum no te ekubujum n'ime dambilo ebe onye ri ezigbo ya na anyị sote ya na amụja gị ka nwa mana ụlọ ọnwụ onye ọjọọ ka m riri ugbo te ka m ga na-ebe anya mmiri na-aba n'anya mana ele note esi anyị si nri ọma eshikwara ga-emezi ote ka fada esi ọhụrụ ndị ezi oke nso ihe memba nọ nso n'ure enyi egbu ebe ihe m riri taa 7th of April 2021 na be copy and paste na be gig mgbe shimike ichefu n'ụwa m wasa maka chukwu ada Malaysia ịhụka dị gị n'anya ịhụka ya n'anya deti m na-agbari make sure na m riri nri ngwa na oriri n'oge owuwe ihe ubi ihe agwọ na ihe ụlọ atọbụrụla kama bịa Imo maka chukwu nye pụtachiri eche nye nga m kwere ka ọ ga n'ọnụ iri ọnwa na-agba onwe eme n'isi so enwere gosi ya ga-enye isi n'ime ọrụ m chifu Imo maka chukwu nwa nwa pụta ị ga-eri nga aṅụ ịkpọ m onye oshi onwere eme n'isi enwere ngosi ga-aga enye isi ya nwere ọrụ m nekọta maka sọm chief security ebe a niile ka m na-ekọta ọhụrụ niile na decide n'ịbịa ga-abịa enye isi chifu Imo birthday m kwuru na mara m ga-eso gaa gị nọkọta gawa alone Igbo ịdị wicked. Oh my God. Ịdị very very wicked. I swear to my living God, ịdị wicked. Ele wicked karịrị gị. Security ọhịa si ele wicked karịrị gị na ịhụrụ nwata Igbo riri nnọọ ntarị imo sị m ewechie ihe m riri nga gbọtọrọ ndị mma n'ogede gị gara ka onye ogbeni agaghị oge ọhịa emere gị security n'ime ọhịa si gị na-aṅụ ọ machibego security na bank ọ machibego security to rich men and rich men security enye gị security ime ọhịa gị na-agaghị oge agwọ ga-atagbu gị n'ime ọhịa na gị kpọ m onye osi ịbịara bịa iche m nga m nyegachi si m nyega nyega gị n'ahụ onye nwe ọrụ na ịma ha meni mani m ga-adrọpụ ya nga ụgba ego ole ka a na-ere akpa fertilizer n'ime ahịa ịbịa nga na-achakasịrị m anya mụ na gị ga-akwa aga badide mụ na gị na-aga badide mụ na gị nwere akwa aga copy and paste wee enyi m nwoke nwa m kụziri ka m kụziri na secondary school ime onye ọwụ ebe ọ dị nọ ha na prodo motel gị mere anya ka nwakpi ṅụrụ akamọkụ ejiri mee n'ụgba ihe pụtara na apụta gị mechi m aka ọtọ wara na-agbago maka chọọ ezigbo otu ihe na nwere m iwe okpuru nje mgbe pịọcha isi maka chukwu nye ọsọ hotel nye gị n'ọnụ irie ya a na-ekwu ka ihe anyị na-ekwu ihe anya ọzọ onwe na-eme m nleta m ihe na-eme gị sim ka ngụgbe ịhụrụ nwatakịrị gara ehi me mba nọ rie nta ya afọ imo ada Malaysia wụ nwatakịrị hụrụ m n'anya ada Malaysia nwa m nwoke na-ala ya na-emecha Abraham makọda ya agaga lụwọ copy and paste n'ọlụlụ kamgbe nwatakịrị na-akọpịrịkwa na-epesi ya n'ime nwatakịrị na-amụsọ nwa copy and paste na-ekwu ya gwara gị sị mpe na mma na mpe wee tugbo ezigbo enyi mpe deti m yes mpe mụ na mpe wee ezigbo enyi and ọ gwara bagwasị nwa nwoke copy and paste eme birthday na m ga-eso bịa m kwere si gawa ebe ọ na-enwe ụzọ amadị m ụzọ mba anọ n'idere m ga Imo n'ishi na azụ m gaa ihe ezigbo enyi mmadụ ụzọ nga ha echefuola aha nna ha aha nwoke mewe otu onye adịghị mma na abụọ abịa ọ wee otu onye personal invitation ọ ihe nyere ha Timoti otu onye ya na Ikechukwu otu onye ije ọmakwa n'otu onye nwere mgbe asị Timoti mma na abụọ ọ ihe m jiri kabara na anụ m ihe azụrụ aha n'aha ka m mere gị bịa gụgba mechi m nye gị anyị ga-aka ọtọ ọ ga-anọ nwere ike mmike anyị chana m ya inye ọchịrị ga-abara m ga-eri n'ọnụ inye ọchịrị ga-eri n'ọnụ onwe ihe na-eme isi ọchịrị m ka iriri ọhụụ si rikwa darie rie onwe m
ụmụachi ibe gị ozo zupenti agba ụlọ ha amacha mma nwee commodity gị zụrụ penti gba ahụ ọnụ oke na-eme ha ka aga nọ gị zụrụ penti gba ahụ ọnụ ihu na-adị emego si Imo sọrọ m pọm nyọm shi m nyega ole nge maka Chineke kere m na gị na-awọ enwere otu ị ga-esi gwa m ụka nga ugbu a maka m hụta ihe m ga-ehụta nga ugbu a yakwa ga-ajịrajịta ihe m riri yakwa ga-ajịgharị ihe m riri na nke copy and paste adịkwa m ihe ahụ dịkwasịa na anyị na nkeji ihe kwasịa na agbọtọwa ote ya rịkọwa ogede m hụtawa plank nga ugbu a gị rashi mmanwụ ya aka n'isi otu meshi m harị n'ọkụ ihe agị ya na-ekwu maka Chukwu ekwu ga-egbu etu ka ị ga-egbu nwụrụ disi ya ị ga-eri ya na ịnwa ya nwa irie ya bịa pụọla mmanya ọsọ m nwere ike inye ya pụọla mmanya ọsọ m inye n'ọrụ pụọla mmanya ọsọ m nyego kama ị ga-anye n'ọrụ ka m hụ ya kpatara get behind me Satan get behind me Satan ọnụ ọja copy and paste nna m erikata wọ ni chefu ese ga happy birthday ọchị awụtu eji m nkụpụ happy birthday happy birthday nwoke ọma nwunye gịkwa n'ụwa ada Malaysia ịghọtara aghọta happy birthday deeti mo deeti m iwu mmanụ tim otu onye ọhịa ejesi na anụ m bịakwana ya wee m otu onye maka Chineke gị tigre m hafụ aka azụ nkọ gị ote m kọcha gị ahụ ọnụ ọcha nrie nka nga eri ero ịnụkwa ka m wesia m ihe m riri na nke gị long life and prosperity ka afọ iji ọsịrị mee ya kenesie ị ga-eji ụmụ ejima eme ị ga-eku nwa kuru ụlọ mepee holiten enwedị ihe na-agada arụfọ rụọ nwa ogologo ndụ rụọ skuulu rụọ semetrị rụọ ihe ọbụla na-arụ ị ga-arụ ya ogologo ndụ na ahụ isi ike aga elogo nwunye gị kwanụ ga-erure gị isi ụmụ gị ga-asọbjekt under your controller otu ihe a ngwa nwoke dịka ha ma ahụtụ n'anya ọsọ Bishop singa pom nyom so Imo igre anye nga si mazu pom nye sami ihe mbiri eri kenye kpam ga pongo igre anye po iwe di kenye igeri na breeze ngudo iguri ka me ka nguri me igeri na breeze nguda. Oh my God. Onye gbole mo bịa gozuru ọkwasịgịrị ya n'oje nka ga-ese mba na breeze ka gị mma efesala nga anointing da bread ayoku o break ala yoku gị mekwuru ihu ka onye kpọrọ anwụrụ daịkwa na shi hey ahụ ke m nga m hụtụrụ ọsọ ọnụ ha aka mma osigbuola onye nyere ya ọ na-aha m ihe ka esi na ndị nga otu onye unu werela otu ụdị nri otu ala m n'iyi happy birthday nna m happy birthday ihe m mefere